Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụka nke atọ n'oge olileanya onye nzọpụta, afọ nke atọ. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zefanaya, isi nke atọ, malite n'usoro nke 14 ruo na nke 18. Isiokwu: Onye nwe anyị ga-eji mkpu ọṅụ teere unu egwu dịka ụbọchị oke mmemme. Ada Zayọn tiwe mkpu ọṅụ, Izrel tisiwe mkpu ike. Ada Jerusalem ṅụrịwa, were obi gị niile goriwe. Onye nwe anyị akagbuola ikpe amara gị, ọ chụpụla ndị iro gị. Chineke eze nke Izrel nọ n'etiti unu, o nwekwaghị ihe ọjọọ unu ga-atụ egwu. Oge ụbọchị ahụ bịara, okwu ga-erute Jerusalem sị, Zayọn, egwu atụkwala gị, ekwekwala ka ike gwụ gị. Di nwenụ Chineke gị nọ n'etiti gị, ọ bụ dike na-emeri n'agha. Ọ ga-eji ọṅụ gbara gị egwu, bịakwa were ịhụnanya ya mee ka ị dịkwa ọhụrụ. Ọ ga-eji mkpu ọṅụ teere gị egwu dịka n'ụbọchị nnukwu mmemme. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: kwebenụ ukwe, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. N'ezie, Chineke bụ onye nzọpụta m. Enwere m nchekwube, egwu agaghị atụ m, n'ihi na onye nwe anyị bụ ike m, ukwe m, ọ bụkwa onye nzọpụta m. Unu ga-eji ọṅụ kwuru mmiri na omi nke nzọpụta. Azịza: kwebenụ ukwe, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Nyenụ onye nwe anyị ekele, toonu aha ya, meenụ ka ndị mmadụ mata ọrụ ịtụnanya ya, kwupụtanụ ịdị ukwuu nke aha ya. Azịza: kwebenụ ukwe, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Bụọrọnụ di nwenụ abụ ọma, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Kwupụtanụ ya na mba niile. Ndị Zayọn, kwebenụ ukwe, tibenụ mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Azịza: kwebenụ ukwe, na-etinu mkpu ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipaị, isi nke 4, malite n'usoro nke 4 ruo na nke 7. Isiokwu: Onye nwe anyị anọrọla nso. Ṅụrịanụ ọṅụ na onye nwe anyị mgbe niile. Ka m sịkwa ya ọzọ, ṅụrịanụ ọṅụ. Meenụ ka mmadụ niile mara na unu nwere obi aṅụrị. Onye nwe anyị nọ nso. Unu echegbula onwe unu n'ihe ọbụla, kama n'ihe niile were n'ekpere na arịrịọ na ekele mee ka Chineke mara ihe na-akpa unu. Udo nke Chineke, nke karịrị nghọta nke mmadụ, ga-echebe obi unu na echiche unu n'ime Kristi Jesu. Ụmụnna m, na nkwubi okwu m, meenụ ka obi unu jupụta n'ihe niile bụ eziokwu, ihe niile kwesịrị ekwesị, ihe niile ziri ezi, na ihe niile dị ọcha,
na ihe niile kwesịrị ịhụnanya na ihe niile ejiri amara mee. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla mafere mma oke ma ọ bụ nke kwesịrị otito karịsịa, na-eche na uche banyere ihe ndị a. Okwu nke Osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Mbeku. Aleluya, aleluya. Enyela m mmụọ nke Onyenwe anyị. O zipụla m ka m butere ụmụ ogbenye ozi ọma. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luk dere, isi nke 3, malite n'usoro nke 10 ruo na nke 18. Isiokwu: kedu ihe anyị ga-eme? Igwe mmadụ ahụ wee jụọ Jọn sị, gịnị ka anyị kwesịrị ime? O wee zaghachi ha sị, onye nwere uwe abụọ ya nye onye na-enweghị enwe otu. Onye nwere ihe oriri ya nyetụ onye na-adịghị nke o nwere. Ụfọdụ ndị ọna ụtụ bịakwutekwara Jọn ka o mee ha mmiri chukwu. Ha wee jụọ ya sị, onye nkuzi, gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, unu alafele onye ọbụla ụgwọ karịrị ihe iwu kwuru. Ụfọdụ ndị agha jụkwara ya sị, kedu maka anyị? Gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, unu azọla onye ọbụla ihe ya n'aka ike ma ọ bụ site n'ibo ya ebubo ụgha. Nweenụ afọ ojuju n'ụgwọ ọrụ unu. N'oge ahụ, ebe ndị Juu nọ n'olileanya mgbe Kristi ha ga-abịa, igwe mmadụ ahụ wee na-atụgharị n'obi ha ụdị mmadụ Jọn bụ. Ha wee na-eche sị, eleghị anya ọ bụ Kristi. Ya mere Jọn sịrị ha, eji m mmiri eme unu mmiri chukwu, ma onye ka m ike na-abịa, onye m na-ekwesịghị ọbụna ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ọ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri chukwu. O ji n'aka ya nkata o ji ayọ ọka, ka o wee yọchasịa ọka niile dị n'ubi ya, kpụbata ezi ọka ya n'ime ọba ya. Ma ọ ga-eji ọkụ a na-apụghị imenyụ emenyụ rechapụ igbogbo na afụ. N'ụzọ dị otu a, Jọn jiri okwu ịdọ ọdụ dị iche iche zie ndị mmadụ ozi ọma. Ozi ọma nke Osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.